Father Bishop nwere akọ na ọkọ na anyị one day. Ọ sị na o nwere ofu fara jere n'ofu parish. Ga-abụ ụbọchị ụka ọ kụziri kụzichere. O ruo ụbọchị ụka ọzọ ọ kakwata ihe ọ kara n'ụka gara aga. Ruo ụka ọzọ ọ kakwatakọm ihe ọ kara n'ụka ebe gara aga. Ruo n'ụka nke ọ kakwatakọma ihe ọ kara. Bekati jekwuru esi afada ka ga-eweliwe. N'ọdụkwa ka ọ bụ ihe nna abi na-ekwu eshite gobiara. Bọsịrị ya na ọ bụrụ na ịka m ihe ma ememe ihe kara na-ekwuri ihe ọzọ. Ma ebe ọ bụ na the same thing ị na-ekwu ndị na-ahụ ka a na-ada ya. Nna ga na-ekwure ne until ne amụta. I know ne it is not easy to unlearn what somebody has already learned. And when you unlearn, you now relearn the correct thing. Ndị be anyị na-asịrị nne a na-amụta ekibite nenka. That doesn't mean it is not possible. Somebody can mụta ekibite nenka. Onye edere na rosary nta. Ị bịara ụka gara aga. Ị bịadaga. Agbayanam mogane e bịara. Because I remember last Sunday I said, na ọ bụrụ na ibidoko na ekpere, na ọ bụghị si n'afa na icheburu ndụ ka kasị gị na nwa na mmụọ nsọ. Na ị na-ede anyị in the name of the Blessed Trinity. So you say n'afa na nwa na mmụọ nsọ and we respond amen. Just like ebidoko n'ụka, n'ihe fara n'aka bụ n'aha nna na nwa na mmụọ nsọ. Na ndị ụka zazie amen. Na ọ bụgo fada sị n'aha nna ndị ụka zaa ya na nwa na mmụọ nsọ. So na ọ bụ isi n'aha nna na nwa na mmụọ nsọ anyị chebiri gị na amen. Then I also said or thought ihe omimi nke otito nke mbụ. Kpemeleke onye bịara ụka gara aga. Gịnị bụ m kụziri? Na ndụ ebe. Ihe kụziri bụ na anaghị asị obilite ọzọ na Jesu Kristi ebilitere ugboro na abụ ụbọchị nna o bilitere. Na na-ekwu bụ n'ụzọ ụbọchị nke atọ. Ma gịnị bụ ụzọ minere? Ịghọtara ya ọ na-akọwa? Asị gị na mmadụ abịakwa m ọzọ n'ihe ọfụta na ọbịagọ mmadụ ojiji abịanụ ohe bụ. So ọ bụ na-esi di nwe anyị Jesu Kristi si n'ọnwụ bilite ọzọ. N'ihe ọfụtara bụ na he had bilited before and then he is bilitering and again. Ịghọta m ya na-ekwu maọbụ ugboro na abụọ nwụrụ m ugboro na be o bilitere. So n'isi bilite ọzọ na ọya ya ma. N'ihe a na-ekwu bụ di nwe anyị Jesu Kristi meriri ọnwụ n'otito. O si n'ọnwụ bilite n'ụzọ mbọsị nke atọ. Ụzọ means na agbakwa. Ụzọ bụ ụzọ ụtụtụ. No, they did not ụtụtụ the thing. They just removed the ụtụtụ. So no bụ o si n'ọnwụ bilite n'ụzọ ụbọchị nke atọ. So anyị ga na-akọwara like this until ne ọhalile amụta ya. Mmadụ ole n'ime unu nwere akwụkwọ nnu? O nwere eji nke? Okay. Na-ekwesịghị m iji catechist automatically should have one. So on the 30th Sunday in ordinary time, what we have is adoption, the position of the church on adoption. Ihe ụka dị interested na adoption bụ ne ọ bụ eziokwu na onye lụrụ di na nwunye na-enye ya aja amụta nwa. But of course you know ne whether ma mụrụ nwa biologically or not, it does not make the family incomplete. Ka a na-eme ewere m gị nwa bụ onye ka e bụrụ how did they take that in to be my lawful wedded wife and so on and so forth. Ha kwechere nkwa na each of them is now playing 3 roles. Nwoke ga-abụ papa nwonye bụrụ die bụrụ nwa ya ọkpara.
nwetara ya m kwuru ma nwonye enye ga-abụ mama nwonye bụrụ nwunye ya bụrụ ada ya nwanyị. So that you already have a papa and a mama and a nwatakịrị in the family. Chukwu nyezie he extra, he yomanu chukwu. But if they don't give birth, it does not take away from the fullness and the completeness of that marital union. Mane ụmụ na-aga anyị ma onye ọdụ onye na-alụ nwaanyị bụ n'uche na ya ji amụta nwa. Even though ne amụchara ya mana ụbọchị m sịrị my mom mgbe m gwakọ si ahụ maleka ka ụwa dị na mgbe gị na daddy bidoro now bụ unu na bụ ihe bidoro unu bido mụtagoro m mụma na ebo eto eno ise banyị de banyị ọha ile bidoro gbalire nana ọghọta nke ikpeazụ then nke ikpeazụ nweta admission he na abụọ unu lachitekwa maazị ka unu nọrịdị before na-ebido mụtagịrị ụmụntakịrị ya back to square one. Ọ nọ ịmaja n'onye na-ahafụ nwa na-ebe like my dad is dead now no gab name ya na abụnye nọ so ne ọ lachikwuo maazị to that ọnọdụ before te na ọlụrụ di. The only difference now bụ ne oge nwere ụmụntakịrị ọ bụ gịrịgịrị they will larute or sometimes he kpọla gị na phone you know ke he kuimenugo inoima ijuma onyenes. So in a situation where amụtaghị nwa maọbụ na somebody mụtara nwa outside wedlock. I was telling them in church today unu mana ihe ekwuko maka ya bụ onye na-asụ ekpere. In fact ọ bụ unu godara aga ọsụ na-asụ na ọ bụ onwe ya bụ okpeje na ekpere na ọ bụghị Chukwu bụ okpeje so ọ na-asị na ya adịghị ka onye enu. You know, sometimes in life, you may not be in a better position to judge that person. Why I'm saying this, when church talks about abortion, about adoption, also makandamorongwa outside wedlock, and they don't have the capacity or the capability to even raise the nwatakịrị, that you can put up the child for adoption. You can put up the child for adoption. So when I remember that, no, when nwatakịrị na-atụtara ime, be mama asịrị ya no men, ituti men no ga-abụ bukuru m ikpọlego nwa. Every morning, nwatakịrị me ihe nwa dị nwunye ohe kwesịrị chete nie no mama nwa bụrụ ụbọchị na be nwe nwatakịrị sịrị ya mama gị biko gị bakọni ya mba ka gị wuru ihe na ọ bụkwara gị ba arịọrọ ihe arịọrọ ya na ego ọzọ ga-ekwete. Negozo ge ekwete. Reason being that ya bụ onye mara ọha ka ihe arịọrịa obegwurile gị ya na echukwu ya na ndị mmadụ ihe ọ gabigere. So onye na-ene onye ọzọ anya azụ onye njọ ịmagị background that person, ịmagị antecedents ya, ịmagị ka ọ nọgara me amara gị na ya nwere ike aha gị, and God will judge each person according to grace quotient. Maọbụ na nwere intelligence quotient na emozọ na-ekwu maka grace quotient. So onye mụtara nwa ga-achọ gị ga-enete kpote gị can put up the child for adoption. Maọbụ onye ga-amụtadịgị can adopt nwatakịrị. And the church says that this foundation is on the fact that by baptism we become adopted children of God. And as adopted children of God, onwego ihe nke Chukwu anyị ga-eketego okene ya, because we have become co-heirs with Christ, which means everything that the Father owns now becomes ours as well, since they all belong to Jesus and we are co-heirs with Jesus. And Bishop Ona will tell you that the water of our baptism, the stronger than the blood mere anyị, either brothers and sisters. So that if we are adopted children of God and we have full rights to Jesus' inheritance, and we now become, you know, when we say that everybody becomes a firstborn son, the idea of firstborn son naturally omenala anyị omenala anyị na ndị Jew yitere no bụ onye bụ ọkpara bụ onye na-eritekiri ihe nna ya.
So that is to say, whether maybe nwoke maybe nwanyi, as an adopted child, ni nwere that right a firstborn son nwere. Ọ bụrụ na emezie nwatakịrị adopt, the person becomes a full member of the family. You know na ọ bụrụ na alụkọnụ di na nwunye, na nwere ihe a na-eke degrees of sanguinity. So degree of sanguinity means degree of blood relationship. A na-enwe first degree, second degree, and so on and so forth. So tenebe anyị ne ọ bụrụ na alụkọnụ onye enyi na jumese ka nwere ka ehe shigetere. O nwere ka ehe na-eshime na asị na ha alụkpọtaga. You may not know why, but ndị be anyị mara ihe. Anybody mere agric, our animal husbandry, mara na nwere ihe na-eke inbreeding. Ịbịa na ebe anyị na ọ bụrụ na mmadụ nwere oke ewu ma o nwere onye enyi ewu, he na abụọ shi na nne nna nedata oke ewu a na ga-enyi onye enyi ewu ya na ya shi. Na ọbọbọ ọkpụrụ ya je n'oke asị gị na ọkpụjere ewu na oke. Biologically, na mmadụ na-abọdụ so closely related by blood. If they have an offspring, that offspring na-enwere some genetic disorder. Even to the immune system, one ga-akacha on. So ndị be anyị mara ọ dịghị just source of biblical, not the natural. Na-ekwesịrị inwe some distance na blood relation before na ha enwe ike mụtagoro ụmụ ha ga-dị healthy and normal without any genetic disorder. So that is why they check that degree of. So mane onye meziri adopt because no ga time leba na question nke a. Quarter past. Okay. 5 o'clock. Because no ga be full member of the family. Now, ne obro ne nwenye ke, let's say ne somebody liri nwanyị mụta nwanyị ma ọ mụtadịghị nwoke. Ma no mezie nwa nwoke adopt. Of course you know, ne by blood ne ha enweghị any relationship. But because the person has become a full member of the family, that boy cannot marry that girl. How do I make this thing clear now? Unu na wata ya. But the point is, ne once onyom batamar, no gad makaja signal a blood relation, and those same rules now apply to his or her relationship with the yane gano. And abia ne banyi ne anenwere some problems with adoption because ne ndị be anyị na-eneghere onye mere adopt anya ka ja asị gị na ọ bụghị a rightful heir to the man. Ọ bụghị a rightful heir to the man. Bụzi nna ya. Parents ya now hand over the rights as parents to you. Ha enweghị any interference in the life of the child. So whoever comes into the family now becomes a full member of the family. Pope John Paul II, I will read this. Talking about adoption, addressing adoptive families, that is families where omotakere hemeru adopt. He says that adoption is not just an ordinary work, but a great work of love. And then Pope Francis says that as an act of love, that when you adopt a child, you are offering that child the gift of a family. That is in Amoris Laetitia. And then he says, why should a family be given to someone who does not have any? Because for nwatakịrị to develop, no need that family bonding. Only a father and a mother and siblings. Ma ọ bụrụ na enwere nwatakịrị ọ bụ nne ya na ya here, ọ na-adị difficult that nwatakịrị is psychologically complete. Nwatakịrị ọ bụ nna ya na-ahere, ọ na-adị difficult nwatakịrị ịdị psychologically complete. Because they need the element of fatherhood and the element of motherhood in the training of a child. Even though sometimes no one may abuse. Because we see umunwoke as the symbol of discipline in the family. And then we see the woman as soft landing for umutakịrị. So that ne obrne papa etie ne mama agagama. Mana ụmụ nwaanyị bọbụ ha ga na-emegbu ụmụ nwoke ka ọ bụrụ ha bụ afọ n'anya. Nwatakịrị ji ememe ihe kama iji correct ya isi don't worry papa galata ka m gwa ọ papa ya na-abụ na-eti ihe inweghị ka Negan. That is the thing. Omeme homo onyom gadu so endeared to the mother. Na ya bunye ga na genye punishment.
ya bụ onye na-agụ gị ya ma ọ bụrụ na ya akware na bụ onye ọbụla tọ ha ile gbara ọsọ chọghere ụzọ onye nara punish kpote gị ọzọ nye punishment, you know. So that balance is very important. The discipline of the father and that is the tough love of the father and the tough love of and the soft. Good opposite of tough. Hard bụ soft and tough ga-abụgon be soft here. The tough love of the father and the soft love of the mother. You know what I'm trying to call ma? So without that, ọ bụrụ na ije n'obodo oyibo now, unu ma ihe na-ewugab ma na nwoke na alụ nwoke, ma nwanyị na alụ nwanyị. Ọ dị m ka snake ma alụta anụmanụ. So when they do that, they would still want children. Again, when there is some companies or establishments that now provide ụmụntakịrị for same-sex couples. Now, papa bụ onyek, me mama bụ onyek, which means na nwatakịrị even though no nwere onye nnọke papa, nweme onye nnọke nne, because na ihe na abụbụ oke, that balance is not there. Check me the high percentage of when it comes to ụmụntakịrị that are fathered and mothered by same-sex couples, because they are not psychologically balanced. And in US, where they take statistics, majority of ụmụntakịrị ụmụ nwoke nọ na prison bụ ndị nna ha ga-anọghị in their life. Ndị ọ bụ mama ha ya na bihe n'azụ. A greater percentage ndị nọ na nga bụ ndị nna ha either na divorce ama maọbụ ne papa anemaga maọbụ ne mama ajọs tụtara ha ime mama ga na-enete nwatakịrị. So when a child is adopted into a family, you give them that solid foundation that the person needs to grow. Ọ ga-adụgo hom mara na ojekojafari. Now, the church says that the family has central importance in reference to the person, because it is the cradle of life and love in which people are born and glow. Without it, you know, nembe madan nole ucheg the nembishi obe noima ilarume tobrok pe karika. That feeling of this is my root, this is where I belong, this is home. It doesn't matter whether it looks flamboyant or not. Big, but big. Now, why the church is doing this also, Bene? We've come to a point where people have this perception, unless mob no beya mutarneho, no bugunwaya. And you see people go to all kinds of places. Fadam bakasr gikpere onwa biakonog ya beleneg na enwa. No onwa bianeg na enwa. Ni na-ekiri onwe gị ị ga-ekpoko chaplet ụzọ jekonu bebia mogogun ka aja agara mmụta nwa. But the church is telling us, if you adopt, that person becomes, and because nende banyi nwere that misunderstanding, the church is saying ọ bụrụ na nwere obodo be nwatakịrị adopt nende obodo ekwetegi really not an heir to the man, let the man write his will. Deme his will. Na ọ bụrụ na ya anwụ na onye enume nwe onume ma onye onu nwe onu. Ihe a na-akụzi n'ihe a na nkụzi nke okwukwe bụ o menweme ndị otu anyị ga-amụta gị ka ị mara na adoption bụ a legal option. And ọ bụrụ na nwere onye nọ gị n'ekeke ga-amụtale gị ka ị mara that you can advise the person to adopt instead of okay, this IVF heneme, just in case you don't know. The church does not support it. Neither does the church support contraception. Mane onye demari ma dema, me ohogo giving up the child for adoption as an option, they may likely commit abortion. Manobu no marne ya mama ne nwere ike o nwere ndị sister of DDL ka go me no ne hard mona. They do it as an apostolate. Father on no man born here, of course you knew that. Ne odika ya signe ya na hebo under record no bo nwome mere ha na no drie jembom kama ije egbu nwatakịrị just mumate lagre no nwogu
And then there are people who need children because they do not have. They will come and adopt those ones. Now, a problem arises also because no good for no ban noima na somebody agwa nwatakịrị meg mother no bụ onye mmemdrego. Yes. Ọ na-eme ka gị mmadụ n'ọbụghị onye mmemdrego. Na nwatakịrị lata no jure mama ya ka ya shiwen. And obido jure se ya shiwen. The psychological trauma comes because you can echebo gịnị be ya mere mama ya ọmụma ya enetekpotegie sị ka ya dịrị nnugo onye ọzọ. So it can be traumatic. That is why ndị mere adopt anenteshi ya ike. And when you adopt a child, you treat that child as your own, not as a maid. Because no matter go for the ọ bụrụ na a family after na-ejekọ ụka now. N'ime nya ka esije ye kwa. Ni na ama nke bụ nwa na nke bụ nke na-enete nwa from Ekweyi. You would know that. I don't know. In fact, it is almost impossible for a little girl to stay with a woman nwe omo and that woman will love her as part of her family. Ahụgọma m onye adara ayọ n'ọkụ n'ike. So say. Mogune onene nke ose ne unu manu nwere ihe na-abụ mmemme mgbideja. You will never forget it. There are some things on abu nkume ne my mom asim kede ka emishi echete. Mgbe m deja no nwere nwatakịrị nwaanyị na-anọ kwuru madam na ebidolegem primary 1 that time. Amagmi ihe nwatakịrị mere. Do you know this woman tirere ba ya ọtọ te yo se n'ihe o ji bụrụ nwaanyị. Udiri mkpotiri tenta no domnemvro. Ọ ga afọ. Ebidolegem nursery school. Ejelekem nursery school. Ejere me akwụkwọ mgbe me like this across any video school. I had the na ebidolegem primary school that time. So you treat that person as your own because it is a work of love, not just work of love, but a great work of love that you are doing. I think that just summarizes the thing. Ocho diligeso. O bashim Jeremias na cathedral. Mass shishu. So after obron ibeba ka mass ne asset chamari hilla na asset. Ihi marabu just bure kwa ye jeje kama mass. Okwanya na nuyem na okwu. Yes. So abatam sacristy. Vesta. Ukwo usoro mmemisa gatọrọ n'elu counter n'ime sacristy. So m gana asị obnewo jedige feel ene maybe no nwere ọzọ asset. So mune onye na-aga ihe ọgụgụ seminarian na-anọgụ onye ọta boy anọgụte. So abam ọgabụ n'onweghị ihe asset. Altar na-aka cover ya cover. Amelegte the candle. So kem naba nwatakịrị na ya ọzọ yire kwara altar boys bata. So ejem jeje asaye shedu ekwa altar choma lighter miokene kan luka kan mekukwe mbata. So kem neme echetegem na akwụkwọ ka dị n'ime sacristy. So to cut the story short, anyị ebido mass. Now, amagam ne that boy biaran abụghị mass server. No, but somebody who mar no nwego nye mass server none. Basi aya jeko nye nfadeka. And nwatakịrị even teka oshi yiri dị ekwa na-enereme ya sị obno magna na-eke odo because na-ekwa na akpụnal, you know. So ebido mass nwatakịrị na-abịa mass or the regular ne mass. He became my friend afterwards. So anyị ebido mass jeje wote akwụkwọ n'aha nna na nwa na mmụọ nsọ ka a na-agụ ihe ọgụgụ. Bem chetere ne ebe ọ bụ na onweghị ihe a setịrị n'ihe ọfụta bụ na setịrị tinye ejije agọzi odidi. The credence tray was not set. Eneme menya ọgabụ na onweghị ihe done. So nje memejighị key tabernacle. So ejem kem set ma ihe onweghị ihe dị na sacristy. Bembe kemere the boy si ya je na my room ni aka ibem. Nwatakịrị eje ajụgo m ya kọmara be m o ọsị m na amago. Beta oje amaghị m ka oshere ụzọ bet n'ụzọ ekwe gị akpọghị. So andụnụ mana efere bido me mass nọ na ga ya mass unless for grave
reasons. But since there was nothing we would use for consecration, I had to leave from my room. So, jem kem na lachitazo ozugbo be agan mekwe hallelujah. That's just gom na lachitazo ba na ekwe hallelujah. So ngata he kaja signem no the sacristy. Mary hallelujah ba o ajejan emema hallelujah. Aye Mary hallelujah hallelujah chara kuma okuchuku biazie na consecration. So eguzom nwatakiri ozo bagata be eguzo. Ngwam na malege na bugo master. Musria brother ka no buka nwa bebe ije guzo no bu mbenu be bije guzo nwatakiri kpere kwa jigire de oru ngba na kan gbirigba bia no man gbirigba na hey ngbiri ari kete gbagara akiri agbago akiri tin gbada nsoke na ntab takwa masa aya kacha this thing aya kacha the thing iya bai dalore ne maso. But then why am I telling this story? At the point that the thing that I want much, because it was drama inside the church. Now, when something made in the cathedral one day after Bishop's Mass, maybe Bishop Kumerum, some father you see, some niya meru today, I'm not a metiteg, some beer, bem ruter bosram. And this is why I am telling you this story. This is a lesson from Father Bishop Bosram, that any day things do not go according to our plans. Instead of no an opportunity for us to thank God for all the other times that things were working out well, smoothly, and we took it for granted. So neme agbasa amas. Baby do your daughter boys. We've taken it for granted every time he bear mass. Niheli gadama set. Ame chamaroku kwadome cherugi. So instead of me, we were in Bishop Guaramo. Then I started appreciating all the other times. Ihe draw of and nobody even took it as anything. So when in your life things don't go as planned, instead of she's so much, give thanks to God for all the other times that things went smoothly and you took them for granted. So when I the boy Bonya today, for the next 5 minutes, I would like to look at something. Just to, by next Sunday, we'll take another one and then continue with it. Obrana anyị na-ekpe chaplet. No nwere mba na-asị na litany, seat of wisdom. Seat of wisdom bụ gịnị n'Igbo? Ugbo amamihe. Now, I want you to just hold that answer that we gave. Ugbo amamihe ọkụ ya? Now, ịbịa in Latin, seat of wisdom is sedes sapientiae. Sedes sapientiae. I will break it down. Make I carry on go Latin class small. Sedes ne Latin bu oche. That is why in English, I say that somebody is living a sedentary lifestyle. It means no ne bundu untukwala. Oshin office, onyikoro ne moto. Oshin ne moto, or latanoche mobna kwa nebe. So remember sedes as seat and sedentary lifestyle as onye ne tukwala, because no chebi eje tuku ala. Now, under biology, when we talk about the evolution of man, Homo erectus, Homo sapiens. That sapiens means wisdom. That is from sapere. Sapiens, but the present participle of sapere. Sapere means to be wise. So it means man that has wisdom. That is Homo sapiens. So sedes sapientiae, bo seat of wisdom. Now, gonna be seat n'Igbo. Oche. Now, obrone seat n'oche. Seat n'oche bi Igbo. Sorry, obrone seat n'Igbo boche.
gịnị be anyị ga-asụ n'oche amamihe, gịnị be anyị na-asụ n'ụgbọ amamihe, gịnị bụ the relationship between ụgbọ na oche? Unu ghọtara ya m na-ekwu? Gịnị bụ the relationship between ụgbọ? O nwere onye ọta bọyị na nwabe wetenu m okwu soro mme mas. Kedu ihe mara ekpe katina nwabe? Catechist kpemena anyị katina. Katina kedu nwe anya obi ya na-apụta dịka ụtụtụ ma dịka ọnwa na mgezi dịka anyanwụ degwu dịka ndaga kelọg Ọ na-eto dị nwere mkpụrụ obi m ọ na-awụla ego na chukwu onye nzọpụta m maka na ọ na-ege anya n'ụmụ anụmanụ bụ nwaanyị ka o si bụ ụwa na site na tata ndụ niile akpọ onye dị ngọzi maka na onye ji ike niile n'ebe m nọ aha ya dị asọ, obi ebere ya si na ndụ ga ndụ fere na ndụ ga ndụ maka ndị niile na-atụ ya egwu. o gosila ike aka ya. O sigo n'ukwu budaa nnukwu mmadụ. Otu o dịrị Jesu, o sigo budaa ndị nnukwu mmadụ. In English it says, he has cast the mighty from their thrones. He has cast the mighty from their thrones. Ọ bụrụ na anyị abịa na consecration, ọsọ n'ihi nke a anyị na-eso ndị mọma na ndị si mọma ha n'ukwu eze na ike ọchịchị. O sigo n'ukwu eze buda ndị nnukwu mmadụ ha n'ukwu eze na ike ọchịchị. In English it says, and so with angels and archangels, with thrones and dominions, which means ne ukpo eze bugana throne. So what I'm trying to teach you bụ ne another name for oche n'Igbo bụ ukpo. N'ọbụghị ụgbọ, ukpo. So n'ihe a na-ekpe bụ ukpo amamihe, n'ọbụghị ụgbọ amamihe. Ukpo amamihe, n'ọbụghị ụgbọ amamihe, because ukpo is another Igbo word for oche. So now that would still be correct. But traditionally in the Catholic Church, what we say bụ ukpo amamihe, n'ọbụghị ụgbọ amamihe. Unamutama ya? Yes. If I hear them again for church, na magbama de ụkwụ. Ọgadi ole m correctịrị ntanta. Echeteme m unu, echetego m unu ne ibidoko na-ekpere n'ọbụ isi n'afa nna na nwa na mmụọ nsọ azaga amen. N'ọbụ isi na ha na iche ka anyị cheburu gị na nwa na mmụọ nsọ. From today, that one stops. Then n'ọbụrụ na ị na-ekpe ihe omimi nke otito nke mbụ, n'ọbụghị dị nwe na anyị Jesu Kristi si n'ọnwụ bilite. Chineke Jesu Kristi meriri ọnwụ na otito. O si n'ọnwụ bilite ọzọ n'ụzọ ụbọchị nke atọ. N'isi na o si n'ọnwụ bilite ọzọ, it means he had billeted before and he is billeting again. But Jesus died only once and billeted only once. So n'ihe a na-ekpe bụ na o si n'ọnwụ bilite n'ụzọ ụbọchị nke atọ. Ụzọ bụ mkpọbiri for ụzọ. Mana ọsọ ọfịa sịrị somebody gịnị bụ ha ya, bọsịrị ya na ha ya bụ Lizzy. Bọsịrị ya nke ụkwa Lizzy. Bọsịrị ya nọ bụ Elizabeth. Bọsịrị ya mba o. Na mkpọbiri Elizabeth abụghị Lizzy. No Eliza. No bụ no Bernard ịkpọ ya Ben. Ma ọ bụrụ na bụ Elizabeth, no bụ Eliza, na ọ bụ nke ụkwa Lizzy. So the mkpọbiri for ụzọ ụtụtụ bụ ụzọ. No, just like I said last Sunday, asị gị na mmadụ maala ụzọ jee somewhere, it means no jiri agbakwa jang eje the place. So thank you for coming. Anyị bịa ụbọchị ụka ọzọ. Then what we are supposed to treat next Sunday but the four last things, that is heaven, hell, death and judgment. Eluigwe, ọkụ mmụọ, ọnwụ na ikpe. Why purgatory is not added? But because purgatory is just a passageway to heaven. N'ihe a na-ekwu bụ the end points and then the actions of nwugod ekpe gị ikpe. Then you either lagere eluigwe or you lagere ọkụ mmụọ. And Bishop Ona will tell you, if you lagere ọkụ mmụọ, no ivoche nke gị jekonu mbọ, because na ọ bụghị mbọ mgbe Chukwu tọnụgo oche.
na mgbe ekere atịrị na ewu nọsịrị bịa na unu dị ngọzi nke nna m ka unu na alaeze akwadobere unu tupu mbido nke ụwa. So na-akwado memenu gị etọbenu goche mbọm. So if you are going to heaven, you are just going. Mana ọ bụrụ na ịlaka ọkụ mmụọ ipoche nke gị laka ọnụ ma ọ bụ na onwego ọnọdụ atọ gị mbọm. Udo dịrị unu. Ka anyị banyezie for benediction. O nwere ụmụntakịrị ndị boys oche 10 lachika azụ na the other hall, then the CWO hall, then you will be the chairman, then the remaining banyezie na this we go take style wait for na small.